Even the money game and taking a quam on a video getting half an hour about video here with them. This video beginning is with him with a police. Big chum couldn't get this thing now. Then well, the Yanafon or what? High night better to go breakthrough. God is delaying that breakthrough because no sure that breakthrough becomes the source of them falling apart or being immogo. A lot of people know why. How I'm going on my job because now I got a motor. Mbona motor didn't do. A lot of people know why today. Their family has scattered because na ego batadia. What am I saying? This family kitab or family, this lady ketena for this video na ebakwa. That man on akwaka bukano mpa the small boy nwulawu. Gini me this the boy na yaro, the parents say jiro ego. So the girl being cousin, we pata we megine, we follow the boy. Then the boy no. The girl started making effort until all the boy made Okwuluora. Okwuluora say na gabanda that na no ya bia for them. The next ekuru na karaka Okwuluora tore down. Erase this guy ego ndi Igbo. But erase the small boy ego. Ego na batakwan na the account. So the girl follow the boy na ejo unogu for check up and the boy na responded to treatment. To the extent that the doctors are saying congratulations that na this boy the way we see abia netted the boy and that in 2 years time that the boy will be fine and better. Hana abia gini neme mpa the boy kona there with some villagers between Duty and the Kai na ego abatago na somebody akpologo nwa ha nwoke welo nwa ha nwoke na eli ego achagido ọkụ the boy is no na some pay again anywhere due to na the girl oburo na enwe nwa emegide yo she bow to pressure coming from the father side. Everybody were against her. No ji nwa ha nwoke akpala ego ewe emewe gini ewe return the boy to them was no longer a baby. Mana ndị ba ikekwa na ntị kono noze the shocking part. The shocking part is that the boy anwugo kita na be parents ya. Gini na-eme the villagers are now people are testifying against the man. That now ever since that boy nata ejero no ogudede chike one the boy has never since the boy left the girl the boy has never visited hospital again. Ni hempia wele go jeju shuttle bus. Wele go jeju shuttle bus. Wele go na akụ ego jide se ni ị na-asị nwa gị nwoke no ya anwụ nya na-ekwe ebe anyị enie ma ọnwụ a father to the son neni hempa melo nwa nwoke just because na it is illegal, just because na ego bata. You didn't even care about the boy again. By me looking at this man, wickedness is written all over him. Wickedness and evil is written all over him. And when they don't know what Hannah for most times, you don't help them. Just ask God for the grace. On a conditional. And when they say happen, they know why they are like this. And when they not deserve your home man or waha. And never you pray at this life, can you be across to somebody not like a home? Because if you are not careful, they will influence you and bring you to their level. The end of this video, amen. For Nandwa, share this video and make sure this video gets to Okwuluora and go for Nandwa if you know do no atam ndi Igbo tulu inu so na you do no do ka agwa abad no nwo onye mo ebe o de release na this small boy kita wa aka chukwu putara ya ba ahụ den due to health issue o nwere agbahariba to rest na even though Okwuluora bịara mere fundraising n'ụlọ ọgwụ obu aka nna ya ekiri ya nwatakịrị tugbuo ya nwatakịrị ọ bụkwara mgbe ị wetara ma magbuo mmadụ n'igbugo onye ahụ ịghọta erezuru ego for this small boy. This are cousin sister. Nke a ha na video kita na ebe akọ bụ ihe for this boy even though o je meet Okwuluora n'ọka o ji wee sị na ya kpọrọ ya na ba ọ na-abịa echi abịa afọ we made this small boy fundraising nwa ọwụ na obu wee taa agụ mmiri ego ewepụtara eju etris nwatakịrị unu ya eburu nwatakịrị jee ụlọ ọgwụ
ka wee nwee ike na-enye nwatakịrị chekọp na-enye ya ọgwụ n'oshi ekwechi gịnị ka ị mere iwere ego na-akụ iwere ego shi saịdị nke akụrụ iwere ego shi saịdị nke akụrụ anọ n'ihe iji mee ka ego batara gị aka wee ije gote shuttle bus. It's not a crime. Yes, gote shuttle bus bụ ka iwe ike na-eme transport ma ọ na-eme ihe transport nọ n'etiti wee nwee ike na-erezi more money wee nwee ike wee nedo nwatakịrị mana o doro m anya na ego erezi na fundraising emere kwesịrị take care of that little child. You connived with ụfọdụ ndị mmadụ which no doro m anya na most of the people, most of the patriotic men, most of the people when na nanka they are aware of this very issue. Okay, this very guy na-agbagharị eti mkpu ekwusu na-ekwe na mpa nwa adịghị enetezi this boy anya even to the extent na akpọ nwa si isi n'ọrụ ụlọ ọgwụ ha wee confirm na the last time ọ kpọ ya wee bịa bụ oge ikpeazụ na boy bịara ụlọ ọgwụ ya na nna ya esobeghị wee bịa ụlọ ọgwụ. Biko bịa ha na cross this video tag gbara m Okwuluora na comment section. This man need face justice. O need face the wrath as no need face ihe akịta ọ commit. O need face the punishment for ihe ọ commit. Because amaghị ụdị ofu obi to the extent na imepela nwata nwa ịmụrụ amụsị ya na ọ ya anwụ si na ebe ya elu ka ụdị ajọ obi dị ha. Yeah, ekwesịghị sweep this thing under the carpet for any reason. This thing ekwesịghị ịga under the carpet for any reason. Only need face justice. Because osi otu a na-eme a na-ekpuchi ya alụ a na-agbawanye. Osi otu a na-eme a na-ekpuchi ya alụ a na-agbawanye. Justice for Akachukwu. Onye nwere ntị. I do not want to say congratulations that we did 2 years. Now I go for ya. That's not fun. We did 2 years. Oh yeah, pussy. I do not want to put them back and go. Who does say congratulations? Get that to that pussy more. Where? Take it on the air, man. Kita ba chom maka chikam wa kita ba chom o chome tu ba dis gela ka e do ba fu na ba ibu fu ma this always you oh mmadụ ekwensu onye anwụla aja obi I follow this boy, but this one na na could be. Na but I confuse you, na time. What time? Oh, what I'm not there because that's why I let them go na me here. Don't go away na. Oh, what about the friend come to here there boy. Oh, the na ta pass here na see. You want to when support we say na get mo happy aka go so ike. Na happy aka go so ike na jipa ya. Aka ju mo ha no na amata see o na so wa no. Na go ya na toku oku. Ko na toku say sa wa say aka. Oh, na ka flavor. Saga mu. Oh, no na to mo ni da fa ni. Mo be ba yem na. Oh, me go na spend every day. Saga mu when le tele wa ko le tele. O ko le tele. Also the even the ku wa si apo. Wọ́n náà bí nìyẹn nẹ̀kú wa sára mẹ́kú náà sọ́kọ́. Tó bá mi ní ìlú. Because owó ọ̀nyẹ́ but I don't have money. Èdè ìmọ̀ ẹ̀gbọ́n báwo náà jẹ́ ẹ̀gbọ́n ọ̀nà ẹ̀ have like wúwo ẹ̀ ọ̀nà ọ̀nà mà not because èdè ìmọ̀ ẹ̀gbọ́n but that one wọ́n jìjì ẹ̀gbọ́n wọ́n jẹ́ ẹ̀gbọ́n tí. Mana nsọ wa dị họ. Akachukwu ebe ọwụ dị na ana m agwa gị ahapụkwana ha. Ihe ndị na-esọpọtụ na-alụ anụwa. Ọ na-asụ etiriti ihe ndị na-esọpọtụ Akachukwu ahapụkwana ha. Spirit gị dị stọpụ ha. Dị stọpụ onye ọwụ na-esọpọtụ ihe anụwa. Sobe ha
Mbe nkweli bịa ya eme unu ekwusina na ọ na-ekwu wụra aka na-eme obu n'elu ụwa unu ekwusina na nke a na-eme ubes nke a na-eme ntagodo ya na anụ ya achọrọ m iluzi onugbu gbagoro ibe gwa ata ịgba atala nke a ba ubes onu aba ubes nwere ya agwara m gị agwa ndị omego anya Okay, o nwere ike ya ghọta ife na-eme ebe a. Ife mere ebe ahụ na-ahụ na arịa this boy. Cousin ye, which is that girl. Wee follow the boy na-akpagharị ebe niile na-make sure ka ọ na-take care of that boy. Until ọ kpọrọ the boy, wee jefu Okwuluora ndị Igbo. Okwuluora ndị Igbo wee gwa ya gaba na ọ na-abịa. Okwuluora wee bịa, wee reziel this boy, millions of naira, a lot of money. The moment they raise Shahana Lega, Ndebefa, because now this small boy, with this cousin, yeah, when they take care of him. So the moment they raise Shahana Lega, Hanchani in the way, Chile, where what don't boom pade boy. No, shall they be a polling work over like I will never Mayanya. A lot of people, Makandene Mono Fuhebe, and a book will emotion, not one. A lot of people were buying it at the end of the day. The girl will allow war, even now the boy, Jonoyana, not sure no lebono. At the end of the day, the boy won't any choice. Nyako opojezi nyawa we ponalon ne. Owe from the day oponalonwa na oponwa weje hospital for 1 day. Negoni na herezri. Na this man that jegoni na ho lie jego shuttle bus wole go lie even norona gba de nwa. No, and neighbor. Is this not wickedness? Is this not wickedness? If this is not wickedness, tell me what you will call it. Wickedness from a father to a son. Now, the only when they go Richard Chego, the one. Now, from then I say, let me tell you something. Only this thing men and newi. Even one mother will hold no be. A non big man, a non billionaire, na newi. We will over how many million? When you this man can we bloom where we may operation. We will ga wejel wuno nwa wenwo. We will ga wejel wuno nwa wenwo and the one that the only son onwelo. Nwa that the only son onwelo. If not that no Okwuluora ndị Igbo, na ife du ndị Igbo n'ime, na gbanu du ndị Igbo n'ime, na tiwozo wo na onye kwuru ọta nwuto onye du ndị Igbo n'ime. Aka masị Okwuluora ndị Igbo ji emepe NGO. Omepe NGO nyacho account o ye je erezi ega ti wole ega hand ye over to the most trusted person, because in this case onya suppose to hand over ega that particular or Okwuluora will out of his own discretion na ekwenye in charge of ego erezi, because all know that cousin sister here be in charge of that money. They believe in this boy Kayadondo, because according to this girl and the doctors now I say her congratulations. Now made the boy into a take care of the boy now. Within 2 years or so, the guy a buffet that sickness scenario. On what you go on your candagua in the name working and wine, if you know wine, call your way yego, a gar, a utilize of my yank wine. If you know working, call your way if you know one, call your way. If you know causing call your way guy, a guy, I propose. Now, this is what Okwuluora and Igbo must do. Okwuluora and Igbo, you have to get this man arrested. When you get this man arrested, let them run an investigation into that account where see that money. Go see from that account way back into medical treatment of that boy. This is pure fraud. Get that man arrested. Let him provide every single money or spend from that money meant for the medical treatment of Nwe. Because this is wickedness. If he cannot account for the proper usage of that money, at least up to 70%, get him arrested, let him go and answer. Because this is clearly fraud. You cannot allow this small boy to pay within the year when there is money provided by people of goodwill to take care of the boy. This is wickedness. And the Zola with the cousin, the boy,
izoba ndị mmadụ ya dekwu nọ a lot of people conspired to support well because of this emotion na-ekwu. Sometimes throw away emotion and sentiment. Use your sense, for God's sake. We will be settling a lot of problems. Even if na Igbo today is still out of that emotion and sentiment. They will like isi na ana. Etu anyị mana ụbọchị anyị chọrọ ka ekwu eziokwu aha ya ekwu eziokwu a mana anyị sị na ya ekwu eziokwu a ka anyị were emotion anyị na-arị until onwe ozi any one of us ka ya adụ ndụ. Ịghọtago ebe a ka ọ dị. Share this video. Okwuluora ndị Igbo, you must do something about this and let the record be set straight. And erezega see you so anybody ama no ya do accountable to it. It must not be the father of Onya or even one day. It must not even be a relative to Onya. You gotta go share this video. Akwa jurumo bio.